Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ common sense. Abịa m ka nkọwala gị na ị kwesịrị inwe common sense, and because you want that common sense, that is one of the reasons why you are facing lots of challenges. I can tell you na human spirit bụ ihe Chukwu kere, nye akọ na uche. Ọnyanwa ka anyị ji wee bụrụ karịcha karịa ihe ndị ọzọ Chukwu kere eke. Agwara gị na enwere many realms, kingdoms and mystics. Then mana human spirit is originated from the spirit world. We are given freedom because na-enyere anyị akọ na uche. And when that akọ na uche is lacking, there will be trouble. So ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya uru ọ bara na mmadụ ga-enwerịrị akọ na uche ụzọ ihe na-abụ. Agwakwara gị n'ọnya akpatara eji wee sị na akwụkwọ Hosea 4:6 say, my people are suffering because of lack of vision and knowledge. Ịghọtara ya? Akọ na uche. Ihe na-achọ ịkọwara gị bụ n'ọnya nwawo the bedrock of whatever anybody is suffering, and it's only when you discover that common sense. Believe in me, there were so many things in Agabigata, they are avoidable. Makanazu buru onwe eti n'ọnụ aga ihe onye ka ya ihe mere ndị ya. Ihe ndị a bụ ihe ndị anyị ga-edebasị anya. But before we dive into today's lecture proper, important announcement. Echefuna na anyị ka na month of December. Our group ritual for the month is still ongoing. Our monthly ritual anyị na-eme ọkarigo 4 years anyị bidoro ya. Yes, anyị nwere massive testimony, but as you all know, ọ bụrụ anya ka anyị ji maka anyị show ya ka anyị ji bịa. Mana ana m achọ ịgwa gị na Chukwu na-eme n'onwe ya aha. Ị nwekwara ike isonye na aja a na-achụ n'igwe ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Ndị mmadụ ebu ukubegodi, o nwere ndị bugoro throughout next year, ndị sobegoro anyị for years. Gịnị ka m na-ekwu maka ya? Nwanne, chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. N'isi ụtụtụ ejegori na temple, chụọ aja, gọọ ọfọ, kwubie okwu n'isi ndị sonyela anyị all over the world, the friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. Bọsị ikpeazụ nke ọnwa anyị ga-eje na mmiri chụọ aja dee ilu ọma n'aha mmadụ dum. Bịa na temple chụọ aja to entities of powers, jee ebe nchụ aja gbuo ebube saraka. Tụwa ka anyị si eme. So ọ bụrụ na ịdị interested, ihe ị ga-eme forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta. Chat ya m na WhatsApp, make token donation to the account number. Chat ya ma kwesịrị gị other details we need for you in order to be. WhatsApp number ị ga-eji nweta ma ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalụ gị afa miri emi bụ 0805 7837672. I repeat, 0805 7837672. Now na screen gị ga-afụ nọmba akpọrọ. Now let's dive into today's lecture proper. Ọ ma dị too long. Ihe ị ga-eme ị na-esonyela anyị, metụ aka na share button. Tag your friends ka ha nụ from the horse's mouth. Gịnị ka anyị ji maka ya bịa taa? Ihe anyị ji wee bịa taa bụ ihe topic anyị kpọrọ common sense. Agbọrọ ya common sense, but sense adịrọ common. And achọ nka nkọwakwado gị na man is architect of his own problem. Na enwere ọtụtụ problem ndị mmadụ na-arụ into today. They actually put themselves into that terrible mess. Wee dọtakwado gị maka ndị ga-asị gị ole nke ọ dị na akwụkwọ nsọ. Hosea 4:6. Or say, and I quote, my people are suffering because of lack of vision and knowledge. I am here to put it directly to you. Akọ uche. In marriage, we run into some challenges in lack the akọ uche. And the akọ uche anwa melo mmadụ ji wee bụrụ mmadụ. Akọ uche mmadụ nwelu. Ka mmadụ ji wee dị higher, because naturally mmadụ dị higher by spirit coming from the spiritual realm. And ihe dị iche na human being bụ akọ na uche
ọ bụrụ na ọ maka ihe afụrụ anya, I can tell you na onwere ihe dị iche na human anatomy and the animal anatomy. Now ihe dị iche with the spiritual angle, the earthly clock, that is the body. Onwere ihe dị iche. Yes, onye agbata na ndị mere ihe gbasara science health na abụ actually ime some analysis. Yes, a use animal because now the anatomy is the same. There were so many things in the matter that are propagating in this world today. But I'm here today can remind the again. No, we're here. It's where the chair. Bo give up mother. And they have it where the chair. Bo akon nuche. And what are to the matter that we put on into challenges of life because common sense. It might not be common, but not common. But all here we are common. Bo na to anya no here the matter. Asli bụ na-atụ inu si na ọkụkọ na-akpa nri anya ofi akọkwana ya, meaning na na-atụrụ anya na akọghị n'uche gị ga-anọ at alert. Yes, you can't continue doing one thing over and over times and expect different results. Ndị Igbo tụkwara ilu si na ọkpara nkụ ahụ siri ngwere bịara ya ọrụ. He who fetched anti-infected firewood invited lizard to his house. I'm here to tell you why you should always blame yourself whenever you fail. Because if you lack this knowledge of blaming yourself, a man he will not ever change. When you keep apportioning blames to other people for your own failure, then you have a bigger problem. I'm here to tell you Hosea 4:6 very important. When I walk again, the Ephesians chapter 5, nwere ihe okwu o wee kwuo na Chukwu okike bụ okechara ụwa, knowing fully well na ihe niile o kere eke dị mma, from the animistic gbadataba ha niile dị mma, mana human being na-sit perfectly in the spiritual realm which is higher. And maka ihe na human being nwere akọ na uche, Chukwu oke wee hapụrụ human being ka o were akọ na uche a nye freedom, ka o werezie akọ na uche aga ibi onwe. Other animistic down adịghị enwe the same judgment human being na-enwe, maka na enyere ha akọ na uche, ihe nwere over instinct na-agbara ha ama on what to do. It's like they are tailored in one direction, mana human being adịghị like that. Abịara nta ka mmarụ ọtụtụ atụ n'ihe dị iche iche, ibe n'ihe na-eme na social media. Maka na social media anaghị ọtụtụ ndị mmadụ n'iyi, and ka na-anakwa n'iyi, and ọ ka ga na-anakwa n'iyi. Mana ana m achọ ịgwa gị, ị ga-enwere spirit of discernment. Ịnụcha ihe niile anụ, ịhọrọ ndị ị ga-ahọrọ, tufuo ndị ọzọ. I can tell you na social media nwekwara uru ọ bara, mana o nwekwara all 50-50. So therefore, you must have spirit of discernment. Ịma na nke a wọkụrụ na nke a bụ nke wọkụrụ. Ihe nyi maka ebe taa ahụ ka nkọwa ọtụtụ ihe dị iche iche na-etinye ndị mmadụ n'ọnọdụ ibe akwa. Common sense. Ị nwere ike ịbịa na social media, ị na-eso ndị magic. Enwere ndị bụ ndị magic. Abịa m taa ka m gwa gị maka common sense. Ndị magic aga na-agwa gị na ha na-ebinye ndị mmadụ ike, ma ọ bụ na ha ga-eme gị nke a ma ọ meelu gị nke ọzọ, or out of magic. Ana m achọ ịgwa gị na enwere natural principles etu ihe si alụ ọrụ. Ọ bụrụ na ego na-esi n'elu ada, ma ọ bụ na mmadụ ga-emere gị magic, se abarakata abara, se ị ga-adị na bọs. Kedu ihe onye ahụ na-abịa na social media na-atọ onwe ya afụfụ ịkpọ gị ka ị bịa soro rie? Ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ihe a na-eme ezisi, na onye a ga-anọ na biye na-emere onwe ya ego, na multiply iri onwe ya ego. Kedu ihe onye ahụ ji achọ dati ya leta ụwa anyị nwere ka o wee multiply ya ya? Ihe ọ pụta bụ na ọ mana nke ahụ ọ na-eme fake na ọ dịrọ real, mana due to long throat ị nwere eseti ụdị ọnya dị etu a ịmana ya. Ọ common sense. Ị pụtara na-ebule mụchi gị, na-ebule m ofe ihe, na-asị na mmadụ ọga eriri ego gị, ma ndị a na-eme scam. A na-eme scam. O nwere onye a na-eme scam na-abụrụ onye nwere anya ukwu, onye yuzuru akọ na uche
wee jụọ ajụjụ. O nwere some vital questions ị ga-ajụ. Believe in me, since e bidoro pyramid scheme n'ụdị MMM and the other ones yikwara ya, ihe niile adịbụ adị nọ, ha na-echenji format, mana ihe niile abụ the same thing. Na mgbe onye abịaziri ụdị dị etu a were rie gị ọrụ maka na ị ghọtara how things yuzuru akọ na uche gị. O nwere otu onye bịa na my inbox na-ebe akwa na o nwere onye na-asị ya na ọ ga-eresi ya akpa rice, nnukwute akpa rice, jumbo bags. O wee berie ya ego. Onye a wee jee bikọ ego niile, wee bikọ ụmụ ego ndị enyi ya, wee gwa ha na ya afụ n'ala ha n'ọfụrụ ka mmadụ na-epromote ihe na social media. Egwu omenala m Eze-Ana kedu ihe a ga-eme? Common sense. Osi ya mgbe anwa mmadụ na-agba gị ụdị ihe dị etu a, ifetalụ ụdara n'ukwu ụkpaka, kedu ihe kpatara na ịjụrụ m sị m na ihe dị etu ọ dịrị? Ọ bụrụzie mgbe ha ghọchara gị, ha riri gị ọrụ. Ọ bụrụ na ofeke adịrọ na mba, akwụna eburu ọnụ, ịnwere idea na ndị akwụna nọ n'ụlọ hotels maka na ofeke dị. So ihe na-achọ ịkọwara gị bụ n'ọgụnwa bụ onye bụrụ azụ gburu onwe eti n'ọnụ aka iyi, onye ka ya ihe mere ndị common sense. Elotara m mgbe MMM na-eme, adị very comfortable. Anọ m na Abuja mgbe I was living in my own house. Adụ m brata kọmputa. So ndị mmadụ ihe ji mara maka ya bụ ọtụtụ ndị mmadụ na-abịa na shop na ha bịara igo kọmputa. I began to ask them, the rush dị much. So I was saying no, ha na-akpọ MMM, all those things. Ha nwechara ma coordinator ile na so nọ itinye nke a kpọta mmadụ inwe nke a wee jụọ ha kedu ka ebe ego a si abịa. Ha sị m na nwa dị mmadụ nwere excess money na ọ na-achọ onye ọya adachi ego. Si really? Ọ na-achọ onye ọya adachi ego, ọ dachichabara ụmụnne ego na anyị nwa ndị Africa. Now, what happens when nobody joins? Ebe ọ nọ ewere nke erie m ego, ewere rọpụta to pay Paul. Kedu ihe ga-emezi ọwụzie na enwere ozi onye join n'ọnụ ka e wee kwụọ Peter? What happens? Ọ na-ene ma ọ sị na dị mmadụ nwere nnukwute ego, isi ihe kọrọ unu n'isi, okwuchara ihe o tere aka megide. Because na-abịa the first people anyị enye ha arụ ọgbọ Peter enye the first people, unu ejete gbasa ozi ọma na mbado. Common sense. Ịpụtazie echi na-asị m na o nwere onye mere gị ọ greediness, enwere common sense. Ebe ịrụrọ ịbịa rie, who does that? Ihe niile nwere process. Onwe onye sịrị gị na-apụta ihe a na-eme na Nollywood, asị gị na ejere na one wardrobe mee aṅụrị ka ego bịa, ọ ga ụdị ihe a na-eme exist. Onwe onye sịrị gị bịa banye kọtụ nwa na ya eme inwe ego within this, ọ ga leave that thing. Ọ bụrụ etu ahụ ihe aka ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. It doesn't work that way. Ọ gwara ya ọ dị so simple, ọkwa eziokwu. Mana ana m achọ ịgwa gị ihe a na-agba ihe agba n'ụzọ eteka. Ndị a na-agwa gị ihe ha na-eme, agwa gị ụdị life risk ha na-eteki na ndụ, ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. Na ihe gbasara ego ọbụla na-abịa n'usi from CBN, ego ọbụla nwere nọmba, nwere ka ego si na magic daa, ọ dịrọ possible. Because na mmụọ amara ihe a na-akpọ legal tender ụnụ nwa kreetiri esi na ego ọbụla ọ bụrụ ego ụnụ. So nwee that common sense. Eti egwusi n'ụlọ wayo, o nwere ụdị ihe a adịrọ. Yes, ihe ndị ọzọ ha na-emezi gị bụ ka enye gị ka ịmụta ka esi eme hypnotize ndị mmadụ, na-agba ndị mmadụ ọsọ ahịa. Enwekwara ndị nwere ike inye gị power of to hypnotize, mana onye ị ga-ehypnotize narị akara aka gbaa ya ọsọ ahịa bụ onye nwere ọgụ, ọ bụ onye nwe onuku, onye amara aka nri na aka ekpe, na ọ bụrụ onye kwe n'ụkwụ ya na ejiri ọnwa dị eme mgbọrọ. Ị nwere idea na etu a nnọkịta mgbe Ọnịcha bụ ambrọtọ nnọgide mbata n'ime ahịa gbaa m ọsọ ahịa, ana m eje n'iwe ka gaa ahịa nwere ka ịgba m ọsọ ahịa, ọ dịrọ possible. Yes, minus spiritual discernment, mpụtagoro amamihe a na-alụ. Ị ghọtara ya? Hapụ ndị ime ahịa ije n'ime ahịa ịma ihe a na-alụ, agba ọsọ ahịa. Ndị anyị na-afụ the main organ nọ n'ime shop, ndị anyị na-afụ na outside ọpụta etu a ọsọ ka ịba n'ime shop, oru ebe ọkọma ndị ọga Chibuike nọ n'ime shop, Chibuike pụta ka ndị kọsọma ahịa, ọga apụta nyanwa fọm zi ọga, mana onye nwere shop. Ị ghọtara ya? So ị mara anyị ya ịpụta na gaa direct na onye nọ n'ime shop, hapụ ndị ọsọ ahịa unless na onye mmadụ goro over time na ịma ya in person.
mana ọ bụrụ na erighị mmadụ o nwere ka esi ama ndị ọsọ ahịa ịghọtara ya. O nwere ụzọ abụrụ uru ka mbatiwa akụ ebe ozugbo mana ana m achọ ịgwa gị na e nwere ka ihe esi dịte ete ha marụ ndị bụ ndị ọsọ marụ ndị bụ ọga na onwe ha. Ndị ọsọ ahịa ụfọdụ na-adịkwa very clean so ka ị ghara isi nọ maka iyi ezigbo akwa ịghọtara ya. Mana ihe na-achọ ịkọwara gị bụ o nwere some common things ị kwesịrị ịma ịbụ na onye nwere anya ukwu. Jụọ questions n'ihe ọbụla agwago m gị even ma na n'ụlọ ụka ọtụtụ ndị akpọrọ ọrụ na-anọkwa into scam. O nwere ihe ihe eji ma ha ịfụ ha na ndị a na-awapụta otu mgbe ihe ọ nọ n'ide sogharịwo ide ese compound ide eme ihe niile ide egosi wealth ihe niile ahụ scam achọrọ ịrụ steeti. Maka ụfọdụ n'ime ha nwere ike ndị eji ha bụrụ moto pụta mgbe aka ọ ya eme vidio agwagwo na gịdo nwere ndị nwere ike ịpụta gbupụta efi kpọọ onye Hausa ofu efi ka ọ chọrọ mana onye Hausa ya ebu efi 6 bịa ọ bụ ebutuo efi ọ gwaghị n'ọmụmụ na ndị agha egburu efi na efi ka nkụ agha egbu taa n'ọdụ ndị ọga o mechaa vidiyo anwa ofu ka o goro o mechaa vidiyo anwa onye Hausa eburukwa ise ndị ọzọ pụwa akwụ ya 20,000 kwụ ha 20,000 ọ ga-alụgo street nke ahụ efere egbu ebe a bụ nke egbu ndị ọzọ bụ ndị eji were rụ street. Ụfọdụ nwere ike ọpụta etu agbọtọ na-egosi odosi ihe niile ahụ nonsense mana ọ because of na ị nwere common sense. Onye ahụ nwere ego ibie ndị mmadụ ike obichago ụmụnne ya obichago ụmụnne ya niile mana ọ ka e were ụlọ otu ị nwere wee rụnye gị ọrụ. Etu a ka ọ dịkwu ndị pastọs o nwere pastọ ihe enye na nke ihe ọ ga na-eme bụ arenji ihe niile aba arenji. Ewego ndị infọmantị na-ahụ ebe a na-ewe kọmọ gị ichekwa na ndị bịara etu ekpere isi wee bịa ihe open up ụzọ kọtara gị akụkọ na brọda na-arụkwa ọrụ pastọ na-arụkwa ọrụ ihe opunuzie ọpụ n'ọkụ ya ka ị nụrụ n'ọnya ka iji wee bịa ịkọrịa ihe niile ịmara nọ ndị ejenti ndị ọskatara ndị ọrịa ọmadụgo onye ọ ga-eje kọọrụ ihe gbasara gị oruzie echi emere samọn eche were umere samọn kpọlite gị ihe niile abụ street alụgada akpọta ndị je crushes na-emere ya ha gaba ije ọga ọ bụrụ na ị gabado ije sinsi amụrụ gị ihe amụ iji gị ije aga mana ifu onye asị pastọ onye adị blind ọ bụ ọ gabara ije ọ dị crippled na-emeghe nke a emechaa abara kata abara. O nwere ndị na-agada ngwurukwu o nwere ndị wụ expert ọ gara ọda ngwurukwu ebe a ihe ama na nkwụ dị ya o mechazie etu ọ na-ajọ mpụ obido gaba iru onye ejebara akwụkwọ amara ihe blu onye afụrụ ụzọ asị gị what am I wearing? I'm wearing white, I'm wearing red. Ọga onye ejebara akwụkwọ dị blind ka ego si mara ihe bụ kọlọ. Ịmara na mgbe ị mụtara gị asị nwatakịrị ndị ijere skuul agwaghị na nke a bụ red, agwaghị na nke a blu, agwaghị na nke a yere akụziri ya akụziri ibu na ịga ije a na-akụzi ya akụzi. Onye agabado iji efte entire life ya nwere ike pụta gaa ije a na-amụ ije aga ịghọtara ya. Yes, even onye ga-agaba ije nwee serious problem o mechaa rehabilitation enwere ihe a ga-enyekwu ya walking stick ọ ga-ejiga akwa asị m na ọ na-amụ ije tọgole kpọọ onye ahụ agabara ije mbụ ha ọ na-amanizi elu na pulpit. Ihe a bụ scam. Ị nwere common sense. Now enwere so many people ndị mmadụ na-eme mistake n'ụdị dị iche iche. Mmadụ asị gị na-eme etu a na-ebute ego ka m gwa gị gị nwa na onwe gị na-enweghị fụ ndị n'obodo oyibo ọ nọ na Germany o si background Germany ọ nọ na Germany na social media na-agwa gị na ya na-ekpọkọta ndị mmadụ Germany itiri ya ego ọkụchie. Ịghọtara ya? Itinyere ya ego ọkụchie. Ụfọdụ n'ime ndị anyị na-ekwu na bụ abụrụ real listener o nwere ike ikwu ọkụchie ego ọsụ na o nwere ejent na Nigeria onye anyị bịa were paspọtụ o nwere nke mmadụ na-akọrọ m yesterday onye abụ onye omel na-agwa m asị m use common sense. Ejere m na immigration yesterday anọ m ebe a so na nwa mma na-akọzi akụ wee na-akọrọ m street a na-alụ ndị mmadụ wee sị m na mma na o nwere onye nọ Turkey somebody na Facebook o mitiri onye a wee na-agwa ya na ya chọrọ ịbịa Turkey o wee chaji onye ahụ ego ọ ya enye ya onye a kweta weta some percentage a gwara ya weta o wee sisi ya okenye ya ga-ese ndị mmadụ ka ọ bịa nara ya paspọtụ ka e wee process ya ọga mana it happens to be na this guy ọ gwọrọkwa onye a ihe o ji maka paspọtụ eme na ọ bịa gwa this my guy mụ na ya na-akpa nkata si ya na o nwere onye ya ewetara ya paspọtụ na ya anọzi akpọ ya na fon the guy wetara ya paspọtụ a dị na bie
ya when I do see that guy see a passport with a na be m kedu kwanu ije osemo ma na passport anọ na be 2 years 2 years onye wetara passport no kwa na ekpe ekpere ka emeri approve passport ya ka emeri approve visa ya without knowing na visa ya dị enwe the process ebido no street ka alụrụ ya maka na anọ na Turkey na-ese ụzọ na-ese moto na-ese ụlọ iji prove oge nọ na Turkey mana no street ka alụrụ ya Oshino nwere mgbe emekọtara this boy after 2 years he's tired jubazie the guy because ọ bụzi na ihe a na-enwe the system dịkwara ya international passport ya back o wee sị ya na ọ bụrụ na a ga-esend international passport ya back na ọ ga-esend $100 ka e wee mee DHL mana international passport a na-ekwu dịkwa na Nigeria ịghọtara ya common sense ọga ọ bụrụ na ị chọrọ ime international passport jee onwudo nwere onye ịma bi obodo oyibo chekwu ya si ya na-eje eche ọ bụrụ onye bi ebi akpụrụ ndị scam nọ na ndị bi ebi onwe nwanne gị ma ọ ikwu gị ma ọ ibe gị na-eje ọ bụrụ na China ka ị chọrọ ije China chọọ onye ịma na-eje China na-echu China ka esi echu mmiri gwa ya na ịchọrọ onye ga-eje ntị ya ka onye dị legit ịghọtago yes o nwere obodo m chọrọ ije wee kpọọ one of my ọga ndị m lụrụ ọrụ mgbe m nọ into contract si na nchọkwara na ibi obodo dị otu a si m no problem na ụmụ biya nọ juruja China na ọ bụrụ na m bịawa mme gịnị ka ewetara m akwụkwọ nye m nọmba nwa bịa si ngwa ya na ọchị bisendịrị ya dọtara ya wetara m akwụkwọ anya nwere onwe ya ụkwụ ibu ka ọ na-agba igoro ahịa na China ebute n'ihu ya obunata ya na main market bịa ya na achị kọwara the fact ka ọ dị other person nwa be m yes ọlụ ọmadị ya mana ọ na-atụkwa ahịa so ọ bịa ochukwacha ndị otu ọ na-agbakwara ọnụkwu nwaanyị ka ọ na-atụkwa ahịa na China si ma ọ bụrụ na nchọ nweta paspọtụ ka onye na-emeri ya visa na ibe na ọ ya emekwa travel this December to China onye na-eje eje na-abata ya nwa wee nyeguri agent abụ ụmụ ihe a na-eme arụ street rie gị ọrụ nke ya gafa kere ụmụaka ndị mmadụ na-echi onwe na pụrụ o nwere ụmụ nwaanyị ekene m ụlọ ka m bịa na side ụlọ Ephesians 5 kwuru sị a man is the head. O nwere ihe a na-akụwa ụfọdụ ụmụ nwaanyị pụta ndị feminist na-ekenekwa m ụlọ ndị ya wapụta na-asị gịnị everything onye ka human help who marriage help a na-akọsasị we are all human beings mana the ranking the man who is the head even in military if I respect we are niile bụ ndị amị mana ihe a na-respect bụ rank Chukwu okike ekechago mmadụ n'ụwa wee mee ranking na nwoke ga-abụ the head ihe a na-respect bụ the head the rank Chukwu nyere onye a mana mgbe ọ bụla ị pụtaziri na-achọzi ka gị na dị gị na ọ na the same rank who does that unu niile ewu human being yes mana abịa nye ranking nwoke ka so you must learn how to be submissive to your husband that is the key ọ bụrụ na ị dị already it is submissive to a man forget it ọ bụrụ na ị chọrọ ịnụ di ma ọ bụ na ị nwere agwụ gwa ndị otu gị this is a man I have chosen I must submit to that man I have chosen nobody forced you many men are interested in you yes now if for any reason you choose one person that one person you choose to be your husband believe in me you must bring yourself down to the person asigoro onye na-ebu ile ncha that man bụ onye ga-submit to even you yourself your ezumezu and whatever you are especially ndị akpọrọ ọrụ na aka dị stubborn because most of them when you can check here what they have achieved or they give how well therefore they find it difficult to be submissive under a man also when that bulgoro na agwụgwọ ka agwụ ya for the fact that now this is a man you have chosen for a reason best known to you you must be submissive now if you are not ready to be submissive forget it marriage is not for you yes mana ọ bụrụ na ejo na ịma dị submissive ịma the consequence there ihe ọ pụta bụ na singlehood ga na-akọrọ gị aka na ebe ị ga-anọ ada abụ captain na you must respect the rank you must submit
yourself, whatever you have, under that man, because you are the one that choose him. If you are not ready to choose him, forget it. And the opportunity choose onye if you are okay to logic, the most important thing about the man is the head, and once the man is the head, then he get able to submit to you. He is very humble. Some certain things in a different idea on how to do, and with a way he will bring out your submission, your suggestion. Imagine I get a working bank. You are the one that will lose. Yes, you are the one that will lose because you refuse to submit. You must submit in totality. And obere bụ onye ama submitting, a man or borrow the wood, because submission is very important. And if you are submissive from the heart, if you don't go in more, they will want you do man, they will be ready. Make up your mind that whoever I choose, I must submit to the person. Inwe go gafega. Because of nwoke nwere ụfọdụ ihe nwa nwoke ga-avoid. Enwere some certain things about early flag, red flag. Yes. Once you notice those things, then discontinue. I will advise nwoke ọbụla. One, you must have your goals intact. You must set your goals. You have your own vision where you want to be in next 5, 10, 15, 20 years. Then have that your vision clearly and always work towards that vision. And anybody that will be a hindrance from you achieving that set goal is set already for yourself. Trash the person. It must be somebody that share the same vision and they understand their vision and decide to key in under your vision. If not, forget about that person. Are you a businessman? Are you a called one? Any choosing career you have choose for yourself. What you're actually looking for is somebody that will be subordinate. Not somebody that will like to be the head, no. Or somebody that like to be share the same glory with you, no. The vision of you as a man, you have more responsibility. You are the rank, you are the head. So look for somebody that will understand where you are going and be ready to submit and help you to achieve that same goal. Again, I want to talk to you as a man. If you're a man, I will advise you, I'm talking by experience, I will advise you to go for a woman that loves you more. Yes, I have a reason. Look, if a woman loves you more, a woman appreciates men they love. A woman can marry you but choose to bear children for a man he loves. A woman can be in your house as your wife but be sleeping with a man she truly loves. To avoid the one on a begging a train also. And that child ya because onye bụ nwa ọ ga-anọ na be gị mana ọ ga-enwe special love for that particular nwatakịrị maka na mgbe ọbụla ọ na-afụ nwatakịrị a ọ na-afụta that man he truly love out there. As a man, I will advise you to always look for a woman that loves you more. Makandoge. If a woman genuinely loves you, that is the only thing that will make that woman to be totally submissive to you. Some women might claim to love you because of so many benefits they are getting from you. But when the challenges set in, everything will just crumble like a pack of cards. Because that love is not genuine. That love is what is attached to one benefit or the other.
to always seek for a woman that genuinely love you more. And that's what will make the woman to genuinely be submissive. So stop dying. Some of you that are not coming to my inbox, stop coming, or you as a man looking, telling me that he so much love this woman, he so much love. No, brother. Cancel the marriage. If whoever you are going after is the woman you so much love, you can do anything for her, my brother, cancel the marriage. Look for a woman that loves you more. Makandogi. Go where this submissive. Makanobo no love more. You will walk tirelessly in your life, trying to please her, trying to make her to love you. Then you will remain mumu, because knowing fully well that she doesn't love you, you will keep on trying to do extra where you are searching for her love. Yes. And they got taste bath for that care. Then for any reason, as a man, you love a woman dearly, please, I beg you, with whatever you believe, don't let her know that you love her that much. If you let her know that you love her that much, because definitely she will take you for granted. That is how they were wired. They are the people that remember present. If you are giving them, anytime you stop giving them, the one email a man ago. That is how they wire. They talk about present now. Once you stop giving for any reason, whatever you have done in the past is a shambles. So what I'm saying is that if for any reason best known to you, you love her so much, please keep it to yourself. Yes, keep it to yourself. Because if you let her know that you can't do without her, that you can go to the moon because of her, okay? Sorry. Yes. So what I'm saying in essence is this. Common sense should tell you how this gender think, and follow them that way. Any man, any woman that already want to benefit from a man, every man has ego. Any man that wants himself, any man that have self-worth, have ego. Go and check any man that is really man. Cannot take trash because he knows his worth. Unless those men, those men that leak nonsense. Those men, leak nonsense. Some of them won't kill for don't leak nonsense one day want to roof under their head. Those in order to win a woman, in order to get a woman, is willing to do anything. But at the end of the day, that self-confidence, proud. They're proud. Yes, because we know who we are. Don't abandon your vision. As a man, take this warning. Don't abandon your vision because of a woman. Don't abandon your vision, your set goal, because of a woman. She will see you as a weakling. She will see you as a weak man because you abandon your vision to please her. I will advise you, for you to attract quality women as a man, keep building your vision. Keep building your vision.
Once you keep building your vision and you're up there, I can tell you many quality women of substance, real genuine women will be looking for you because of what you have achieved. But if you abandon your vision in order to please a woman, she will not appreciate you. She will see you as a wicked woman rapper. So my advice for every man is, remember that vision you set for yourself. That place you want to be in next 5 years, 10 years, 15, 20 years, pursue it. Once you achieve greatness, many, because it's the gender that recognizes success. Even preacher ones will come because you achieve greatness. They will be coming on their own. So stop trying to please them or do not necessary. Focus on your vision. Be where you want to be. Achieve greatness. Believe in me. Those your achievements will be speaking for you. If you really want to know how many ants that is living within your vicinity, just drop few sugar, a cup of sugar on the ground and see what will happen in a few minutes. Because you have what they drop what they need, they will come. So when you are still struggling, avoid them. These people are people that Anna, woman is like land. Once you keep giving, you will keep giving. But if you can say, okay, you can never get them satisfied. Once you stop giving, so I would advise you to focus on your vision, achieve your vision. Believe in me, they will come on their own. That is my little advice today. Have common sense. If you decide to please them, you kill your vision, and once you kill your vision, they will abandon you. I'm talking out of experience. Take my advice and it shall be well with you. Don't be getting 0805 7837 I repeat, 0805 7837 Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu Premier be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie.